mba. Lazo. Gakodi ije. Ịnọ n'ọrụ weda mbụ. Mba. Were akara ekwentị gị. Laa ya ma agba gị ebe a. Ihe ọbụla m jụrụ gị achọ m ka ị na-ekwu eziokwu. Okay, sir. Mpago ji anya balance. Mba. Ele ihe iji nwe ụkwụ onye mpe anya ya balance. Onye bọọlụ ka mbụ m na-agba bọọlụ. Ụkwụ gị yiri ụkwụ na-azọ trọtụ ndị na-evulu ozu. Ma m mgbe iji nwe ụkwụ gị bịa gwa m si iwe onye bọọlụ gị gawa Cambodia. Mgbe m na-agba bọọlụ n'obodo a. Enwebe mgbe mpa gị nyere balance ma ọrụ apams. Mba. Nwanne mpa gị kwanụ. Mba. Aha gị? Aha m bụ Nelson Okwu Ego. Nelson Okwu Ego. Ị dị afọ ole? Adị 29. Welite ihu gị Chineke agbaghị ọkụ. Ị nọ na ruumu meghe eko lekwe naanị mmiri taga kpọmkpọmkpọm nọ na batrum fụtacha. Unu dị ole nọrọ na ruumu a? Ọfọ sọ m. Onye nwe bra nọ na ọnụdọ a? Ọ bụ ọbụla ya bụ singlet. Onye nwe ya? Ọ bụ ya bụ singlet akwa bọọlụ. Ya wụrụ na dọk ị ga-awụ ya. Ndị ọzọ bata na mgbede a. Mpa gị na mma gị ha dị ndụ? Mba. Ọ ga-welite ihu gị? Nna gị na nne gị anwụọla? Ndo nna. Okay. Ndo. Gịnị gburu nna gị? Ọ kara nka. Mma gị kwana ime onye ọgwụ? Ịma nna gị? Ọnwụ nna, ọnwụ nka. Ụmụnne gị ọ dị ole? 9. Otele Rosanna, nne gị na nna gị mụrụ? N'ime ụmụnne gị nwere onye onye goofu nọ nga ahụ? Mba. Mpa gị ọ mụrụ onye ohi? Mba, si aga. Iwe onye ebe? Onye Anambra. Ọ ga-welite ihu gị gaa nọrọ nnọọ ka welite ihu gị? Ukekpe ọnụ ji sabama gị welite ihu gị ga-ewere ọnụ sabamara gị bịa dịghe m na skrin nga. Ebe na Anambra? Agụata. Ebe na-agụ ata? Umuchu. Laa anya m hụ gị ọchị ahụ n'ọnụ maka Chineke na m afọ ọgụ ọnụ. Hụ ọchị ahụ n'ọnụ m afọ lekwa otu ọnụ gị isi sabamala ka otele nwaanyị hụ ha nsọ ya. Welite ihu gị elu otu a. Wishi pork meat bịa m ka bịa na-ere m. Get out of this place, you think I'm joking. Get out of this place, you think I joke here. I've never like that, bro. Mba. Ife a first time m na-abịa. Ihe ọmbụgị, ọkụ mana ihe ọbụla mere ebe a ga-aba n'ihu akwụkwọ. Good afternoon, sir. Laa anya m agwa gị, don't come here to laugh with me or joke with me. Ị mara na ịdị ready ma ọkwa na ọ ga-wee mechaa gị interview a ga-ebịa gwa m sị mma gasị mpa gasị na ewetore gị vidio. Biko shinga afọra m. Abịa m ga-abịa igwe egwu. Shinga apụọra m. Ihe ọmbụgị bịa nga. Asị m ihe mbụ gị? Mba. Ebela mbụ?
Mba bịa bụ Ịdị afọ ole? 24. Ịchọga di eji 24. Ele ihe iji achọga di? Elugo m oge ilu di Ele na. reason iji achọga di ebe ị ma na iruola ego ilu di? Ele reason ka ihe wu reason ọ maka family problem ka iji achọga di? Ịchọga nwoke na-egboro gị mkpa ka ọ wụ na ị chọrọ ịlụ di? Achọrọ m ilu di, achọrọ m onye na-egboro m mkpa. Na-egboro onwe m mkpa. Gbadewa akara ekwentị gị n'ala gị bido ọtọ lara m azụ. Dewe ya ọfụma mara height gị. I werele ya dewe ya dị ka itogbolo onwe gị n'ogologo. Bupụ oche ahụ. Tọnụọ. Isi dị iwu onye ebe. Onye Nnewi. Tọnụọ otu hotelu unu na-adị. Kwa hotelu ndị Nnewi. Lekwe kpa hotelu eshekọkpọ m aga. Otu hotelu unu na-eshigharị. Daa were fonu. Ịgwa m si iwe onye Nnewi ọwụ ịtụrụ ashị. Hotelu unu enwe mgbe hotelu ha yes hotelu unu na-anọ ọ na-adị nnọọ ka full stop. Nne gị na nna gị ọ dị ndụ? Eye. Aha gị? Okeke si na-agọrọ m. Ebe na Nnewi? Ụmụdi m, aka mmiri ụmụdi m. Ebe na aka mmiri ụmụdi m? Okeke, be ndị bụ Okeke. Ka ebe isi na-anọnyere anyị? Na Nnewi. Gịnị ka ị na-arụ? M na-agụ akwụkwọ mana enwekwara m ihe m na-alụ. Enwere m shop m na-eme mbọ. M na-ele cosmetics. Ọ ya wa mere iji filo n'ime la arrive. Ị na-agụ university ka secondary school? University. Why not iche ịgụcha school nke chọwa dị ka ị chọrọ ịlụ di nke nọ school? Mba, onwe ife melu. Okay. Mba, achọrọ m di nke m nọ school. Oge nwaanyị na Mpa gị na mma gị ha dị awe na ịchọga di? ha na-asị m jee nụọ di. Okay, mpa gị na mma gị sị gị gaa lụọ di. Ha dubatazie gị na peji m nga. No. Okay. Ọlụlụ di parental nkwabata di. Ụmụnne gị ọ dị ole? 6. Nne gị ọwụ onye ara? Mba. Ara ọ gbaala mpa gị mbụ? Mba. Ụmụnne gị niile ahụ nwere nke wụ onye ogbi? Mba. Iji agwụ ụra? Mba. Mpa gị o ji aṅụ guf? Mba. Mma gị ọ labala mbụ tie mkpu ugwu na unu niile agbakọ n'ime abalị? Onye dị ya? Mma gị jụwa m onye dị ya. Nne gị ọ nọọla n'ime ụlọ tie mkpu unu niile agbakọ n'ime abalị mbụ? Okay. Ọ nọọla n'ime ụlọ tie mkpu mbụ unu niile agbapụtacha? Ụlọ nlọ otie mkpu. Ya etipụta ya onye ọbụla afụtachi ya. Daddy na-ebulu Bible bata na room. Okay, mma gị tie dị mkpu. Okay. Mama onye nwajaye eze nwajaye ara nwajaye eze nwanyị nwajaye ara ime mmụọ ọ pụtara na eme onye na-eji mma achụ ya ọsọ? Mba. Mma gị ọsọ akpọrọ ya oku mmiri? Amaokwa anya. Mma gị ọwụ mami wọta o ji eme ihe mami wọta? Mba, okwe ha alụ ọlụ ahụ. But mma gị sa akpọrọ ya oku mmiri? Something like that. Yeah. Mami wọta.
ọmụ aka ibegere ha ewu nga ọmụ aka anọ m n'ụlọ unu mara sị mma gị ji eti mkpu na emụla unu niile agbakọ n'ime abalị ọmụ aka ịbara nga etigere ha ewu ọmụ aka ịbara nga etigere ha ewu ọmụ ati meghe mma gị yela etighe mkpu Chineke agbaghị ọkụ ịbara nga etigere m ewu ọ wee ma na nwoke ọbụla chọrọ ịlụ nwaanyị kwesịrị ịjụpụta ese ihe ndị a tupu ya abata ọ wee chakpọrọ gị na baa n'ime ụlọ na ga etiwe mkpu a mma gị na-eti n'ime abalị nwoke nwee BP nwụọ ga-ese gịnị ịbara nga etigere m ewu ụmụ nwoke ole tarala gị ịtọ onye na-akpụ blọk ọ taala gị mbụ mba ndị a na-evu ozu agba egwu agha taala gị mbụ mba onye apams mba onye ambalansị mba onye nụrụtụ nga ihe amegị unu n'ime abalị ọ bịala emeghị nke ị bịara achọgha di ịgagharị mana Chineke agba gị ọkụ nụrụtụ nga ịnọ nga a na-eme gị ntafi gaa na-agagharị n'ihu m nga ndị atara ga-ele ihe ha arụgha ofu na-ele akpụ ụkwụ hotelero na shoemaker onye rụgha shoe ọ na-ele akpụ ụkwụ na Lagos ọ na-ele ezigbote akpụ ụkwụ anọ ofu na-alụ ọrụ oyiwo aha ha onye ka ịrụ ọrụ oyiwo aha ya gana George onye akpụkpọ ụkwụ aha ya gana J-boy the last one ele ihe ọ na-arụ ọ na-ele rice ọ na-ele akpa rice aha ya gana Chidebere iwepụla nwa mbụ mba ị ji eji okpu eme mba ị ji aṅụ amụ mba ị ji akpa aja otele ele nga a na-ata gị ọ n'ụlọ unu ka ọ n'ụlọ ha na be ha ọ J-boy wọyi m nwoke gba na be ha na be mmadụ atọ ele ihe ị na-eji esefu nọmba ha afa ha ha ma atọ yiri ha at the same time ka ọ wee eyeta onye a gị na onye a separate gị yiwe onye ọdọ like ọ na mụ na onye ahụ kwụsị ewi nwiwe onye ọzọ ị ji ayị mmadụ atọ at the same time ka ọ wee otu onye mepee eze gị mepee eze gị aha ị nọrọ na n'ime abalị nnọọ mmadụ eji amụ na-achụ ọsọ ga na-agba ga ịgbapụta na ihe tie wu mba ejiba amụ chụọ ọsọ na nrọ mbụ mba iji anyụ ego inye ele ụdị mkpu ị na-eti o dipendi ka onye ahụ si eme ihe mgbe ahụ ego enye ele mkpu ị na-eti bebi agwa m so dipendi Chineke agbaghị ọkụ ele ụdị mkpu ị na-eti gị na-ele m anya ọmụ a na-ataghị Shelu ka m kwue na kwuo ya n'Igbo gị bịa sị m chere ọ na-egbu oge eti kwuo ya oh baby oh asị gị were Igbo Chineke agbaghị ọkụ were Igbo ew baby get out of this place. Get out of this place. Nwa bingo. Branga bia emejusa go onwe oyi. Omo ake branga bia atakusivre eze. Do you think I come here to play? Onye obala branga ji ngwa egwu mebuto ya. Owara ya agba unu.
bịa ya ji ngwa egwu ma jọsụ bute oge onye hemego unu n'isi ngo Chineke gbakwa gị ọkụ egbo m ya na ntụlekwa ha na comment section aka wọla ibia n'elu wụọ ibia n'ala ihe ototo nwa dị na nwaanyị ya mbụ gị bịa nga ahụ bụ m. ị lụọla di Mba. ị mụọla nwa Mba. ị dị afọ ole 24. ị dị 25 tuwe dị mma gị na mpaghara dị awe na ị chọrọ adị ọwụkwa eme gị esi mbuto vidio gị ọkụ mana ihe ọbụla mere ihe ga-aba n'ihu akwụkwọ Ama m. ị toruola agbọghọbịa na ị chọrọ ịlụ di na ị bịara nga ka m chọrọ gị di na-alụ Etoruola m. nne lee m anya n'ihu abịakwa m ya bụ igwe egwu o ana m egwu egwu hia o tere gị ọkakwara aka dewa akara ekwentị gị n'ala ga ebilire m ọtọ gị lara m azụ egbo m ya na ntụ lee ya hia nwa gbara na kpumkpum nwa wụ mkpọ egbo m ya na ntụ egbo m ya na ntụ ọkịrịka gbara na nwaanyị nwa ọga na white dewe ya n'ala ma na-ahụ ụkwụ gị Chineke agbaghị ọkụ onye ma onye ọ gaji ili onye ma ise nwaanyị ike onye wụọ lụcha gị echi na ga-agha agwọ n'ime ụlọ ya wetuo aka n'ukwu gị Chineke agbaghị ọkụ ihe na-akpọrọ ọnụ onye white gabet ike na-ewe eze nwaanyị Mba o. Okay, tọnụ mụ azere kodisi onwe m first fọma na-eme na-ele anya n'ihu wefe ntụtụ gị ahụ ihu gbuo revas isi dị afọ ole 24. bịa were akara ekwentị gị ị nọ under assignment Mba o. enwere pastọ nyere gị assignment ma ndị mmiri nyere gị assignment ka iyi white and white Mba. ị nọ n'otu Mba o. aha gị Flora. aha Igbo gị Chineke agbaghị ọkụ ịflọ ya gị onye ịzaga Flora kemgbe ị na-alụbeghị di aha Igbo gị gị ga nga azagara m Flora ị na-aghọ flọ aha Igbo gị wogene gị kpọ oche ma ọ na-azaga Flora Chioma. zaga Flora ehube dị lụrụ nye gbara mbịa nga abịa azagara m Flora m nye gị di zaga Flora ọkpụ nne ji azụ oke ka ahụ ụnụ baa n'ụlọ nwoke na-amafụta Flora anụ na aha gị Flora say the special ọkụ bịara nga azagara m Flora Chioma onye Ogbo nna ya. nne gị na nna gị ha dị ndụ Mpa ma nwụọla. nna gị ọnwụọla ndo nọ chai ndo irola elu ji nna ibu arụ oge esotu nne gị ndo nna gịnị gburu nna gị Ọ na-ere ọrịa. ọrịa gịnị Afọ kidney. Ihe kidney. elekewo gbọwalasị kidney unu na-eme mmadụ ihe ụmụ nwoke na-elekewo kidney ọnwụ kidney failure na family ụmụnne gị ọ dị ole ID 6. mmaghị ọlụgharịrị di mgbe nna gị nwụrụ Ọ ka nwụrụ last year. nna gị nwụrụla si eyipụla akwa mkpe nna gị May this year mere ya 1 year ọ nwụrụ. eyipụla akwa mkpe nna gị wepụla akwa mkpe nne Ewepụla m ya. ọwa akwa mkpe nna gị ka ị bịa nga achọgha di Mba. achọ m datọchi n'ọnụ gị don't laugh here eyipụla akwa mkpe nna gị
Good. Mmago kano na mkpe. Mba. Flora kebi shida no yana. Choma network gị na-enye nsogbu. Zama call. Zama call nda obi mgbe ole zachara call nda obi ka sendera m request. Eweliwe afọtụla m ya. Leke we bịara nga interview nga ga na asa call. Sorry. Bịara interview nga asa call ndị pansa. Kemgbe ịzaga call hụ bedi lọ ya wuru ngwa ugbu a ka ị bịara ịzara m call. Iwe na eweliwe. Ka ihe wee weli iwe. Kemgbe ị gara ga-azaga call onwebe onye gbara gị sọ na-alụ gị ya wuru ugbo ịbịara interview ka ị bịara nga ịzara m call. Eweliwe ahụ na ha rịkwa ya eweliwe. Samala call na echi ga-eteke in bịa gwa m sị ịdịrịla ime. Chineke kwukwara. Ha mechọ na ndị tekịrị in ọwa arụ mere ha Chineke agbaghị ọka bịara nga etinye Chineke kwekwara mana ọhịa ahụ ejuru ajụ na-abịara agha ndị ketekịrịle in mụrụla nwa n'ụlọ ọwụ ihe ọjọọ mere ha ọwa arụ Chineke agbaghị ọka bịara nga eti Chineke imeghe nke eji were ezigbo mmadụ bịara nga eti Chineke ekwekwara onye hụ nọ n'ụlọ mụta otu na echi na gị nwa na onwe gị na nọ nga na echi na ma ịhụbe di lụọ mụọ amụ ga-ebịa ibemezi akwasị awishi mgbe m nọ na agbụghọ obi Aga m alụ ya. bịara nga agbagara m ọnụ amụ aka bịara nga agbagara m ọnụ ama alụ di ama alụ di ama alụ ya amụ aka bịara nga amegara m anya ịshaga m ụka amụ aka bịara nga amegasịrị m anya ịshaga m ụka dis girl. Sorry. Ụmụ nwoke ole tarala gị? Ofu onye. Gị na onye ahụ ọ ka taga? Ketara samakọlụ ahụ. Ke samakọlụ ahụ nwa bingo. Nwa bingo. Mgbe tara nga azaga kọlụ ndị akpa obi echi na onye bansa ma onye keke alụrụ gị na ga-etagbuo onwe gị n'ahụ bịara nga emeghe tọzakwin ịzaga Flora onye kekere Bishop, good evening, sir. nọrọ ebe ọ gara ahụ wepụ okpu ahụ ma ahụ ihu gị wepụ okpu ahụ nyeke nọ lekwe kpochi icha ndị vigilanti enyi nọchi ọfụma Bọgị bịa nga. Mba, abịala m before ga-ebutu m that day. Emere m gị interview onye bakasị. Mba, eme m interview. Mpaghara ọja n'ọrụ Ebube Agụ. Come on, get out of this place. Ebere ga check out. Take a play here. Take a play here. Each onye bi ya ga check out. Get out of this place. Take a play here. Tranga bịa check out. Pago ja n'ọrụ Ebube Agụ ga-eyicha onye vigilante bịa nga agwa m achịkara m ọchị. Hello, Bishop. Hello? Bishop. Ya, hey. Gara ka onye nwere kolostra nọrọ ọdụ otu nga na mahụ ihu gị na nọrọ ọdụ otu nga nke ga na ka onye nwere otu kolostra nọrọ otu nga na mahụ ihu gị na mega interview hia Chineke agbago ka ịbara nga agagharịga m n'ihu akpọga m bishọp ekuhu me fụtagha na agbisi na skrin nga tewe kamera nga m ga-ịhụ gị ọfụma Chineke agbago ọkụ Ọ maka isi m ndosi ya na nọrọ ọfụma ehi bịara nga bịa agagharịga m n'ihu okodo onye nroga nga emege barbecue okolu meka ikuwe le ihe ofodu ọnụ ihe ọdịdị ji adọghị
The work requent again and again lazo or torture. Connect up with me. Enya will you look at me? This boy, a really up. And let him go yabrono. Get up, poor when I wait like an apple. Who be one in a labor like an apple. And ye down on a pansa. Oh. Kageno Panotua. The Wakago Tunga, Wakago, Kageno Panota, down on a pansa. Oh. Yeah, Kagan road too. Eh? When you're not to go in the Gaka. No bother, what up? Oh, Listen. oh, Kakamodi. On the Akagon, Jota, Watakum, Wokenade. Gay Italian up there when Abal. No, Profma. Bragabia, Akagan road tack on your every night. Lele. When you went a key. Only come now. A level. Hey! Puronga, Ntoga Druga Samia, almost nigga, Equal Camaria, how to put Samia. The Cabaret Bokum man. That would have phone. Dorotinga. Hey, Homon breaker. Monopause breaker, ne le manyanga. Me panoga, release onoga. Monopause breaker, dranga fata mono, eleganya somewhere. Let go to each had no. Kulem kumpio kunishu. Aha, Aham Mona Chimso. Okaf. a 1 year bear. I'm going to states. A bear Nemo State. I'm one only Homer. Izolo himbo. Olo. Ne layanga. Monopause breaker, lewe manya. Bienye, iriela wombo. Come on, get out of this place. Get out of this place. What type of nonsense is this? Bingo. What type of nonsense is this? If Ibianga made this yours, you get out of this place. Big Billy. Don't come here to joke with me. Bingo. Hello, Bishop. Good evening. Hello, Bishop. Good evening, sir. Here will Here will the quick bag a jelly. The quick big jano, a leggy. The quick big jano. A deganala. Temeshigi actually abagoko. That big jano, a deganala. Utwa. Even I gave it attack again. Good evening, sir. Attack again. I don't have. Branga be Brumo cake, I wear him camera. When you Branga Brumo, I wear him camera. My bingo. When you sir. Bumble ever. Come on, how will I make a gag up and in what? So bad, Ruchem dear. Ibelangambo. Mba. The way camera now, like you below the lazo. And you just buy her. Mba. Janya tipa. Mba. Ki kweno ke hakwa na lepa no lefe ha tege ke lebi gram wote a ke hakwa no ka gya boss trailer. Agwara aka nna m ka nna wee weta ya. Page mbumpa de ogologo ade ya n'ime. Otokwe. Dewe no to okwu ga dewe la no to okwu ga so ya na gbagba gị de mpopo ga were okwu gị set mu mo to okwu. Ọ dị ka ije ama oke fence.
That boy drone no ko juku n'ala. Ikwe. Lele. E magawo n'elu nwanyị na-aga magoro ka nkata. Dị n'otu oshi dị ya. Adịkwụ. Bịa were phone o. Enya wepụ ihu gị ebe ahụ ọkụ nọ m ahụ ihu gị. Lekpo oshi dewe ihu ka onye beghị akwa. Onye kodere gị ihe o weta ihu gị dị. Ọkwa onye chi m si wee kee m. Chi gị kere gị. Ikwuba ebe ị na-aga azụ gufee na-aṅụ. Ikwuba ma ọ bụ onye Igbo ma ọ bụ onye Yoruba arasịghị gị gufee na-aṅụ. Aha gị. Chukwuebuka Collins. Aha gị ga-esi m Collins. Aha gị Chineke. Chukwuebuka. Aha nna gị. Dennis. Ịdị afọ ole? 28. Ịdị 28 etuwe nwaanyị na-ala ịkpatala ego ka ọ gị na nne gị na nna gị bi. Sọmụnọ. Gịnị ka ị na-arụ? Nna-ele afịa. Gịnị ka ị na-arụ? Gị si na-ele afịa wuguf ka ị bịara ga agwa gị ị na-ere afịa. Gịnị ka ị bịara ga agwa m ị na-ere afịa? Nna-ele school bag. Akpa ụmụ skuul. Utitrọrị. Hotelero sana. Gịnị wụtọrọrị? Leather box. Ka m hụ sampụl ihe ire gị. N'ama nke wụtọrọrị. Ma akpa gị nwaanyị na-aga aṅụrị aṅụ kpuo ya n'igbe. Bịa gwapụsị ire gị tọrọrị. Ahụ ihe ire gị mara ma ọ akpati eji egbu mmadụ, eji eli mmadụ. Ihe a ka ire gị. School bag na leather box eji emecha. Elekwana tọrọrị ọwụ. Enya na-emere m ọsịsọ here one time. Nwaanyị ọwụla nwoke ọwụla bịara to you mata ihe ọrụ ha. Tam na-ama ihe wụ tọrọrị achọrọ m ịma ihe ọwụ tọrọrị. Mata ihe ọwụla nwoke ọwụla arụ ha. Ama ti unu na problem unu anwụ ọnwụ ọkọ ọkụkọ. Ya ọwụ tọrọrị. Yes sir. Aya bili ọtọ la azụ. Dewe bili ọtọ jide fonu gị. Nye m akwụkwọ ahụ ga-ewere akwụkwọ m dewere ihe. Nye m baịro ahụ, sorry, nye m baịro ahụ. Nye m ya. Ị na-arụ mpi. Ụmụnne gị ọ dị ole? 6. Ịlụbole nwaanyị mbụ? Mba. Ị mụọla nwa? Mba. Ọgụnwa wa ọpara? Mba ọkpara m na outside. Ọgụnwa wa ọpara gị sọ ọpara gị ịmụbe nwa gị bịa nga agwa m ọpara gị na outside. Ọgụnwa wa ọpara ndụrụ gị ebe ọpara gị nọ. Trapụra m na outside. Ụdị mmadụ gị ọpara nne gị sendị ego na ga-erie ya wom. Ya ala ọlọta ya ghọọ ya jụba gị ele nga ego ya nọ. Para anyị na outside. Enya na ọshọfụma. Gị ga-ihe nna gị ya wụrụ na mkpụmkpụ. Ihe ọma emerele gị. Gaa cheke gị bọsụ 911 na-eji ekpe aja chipins. Gị hụ ụtọ. Gị na-enwe ihe dị iche gị na ya. Bịara nga bịa para anyị na outside. Ụmụnne nwaanyị ole ka ị nwere? Ịbụa. Ị ji aṅụ guf? Mba. Ị ji aṅụ mmiri? Nwaanyị ole ka ị tarala kemgbe ị fụtara ụwa? Ejeghị m ịkọtakwa ahụ. Ị ga-ekọta? Mba. Ote ha ka oke elekwana otu ị ga-esi ịkọta. Ka ọ bụla ị hụrụ ga ama bụrụ atụ asị oke o
asonye na-enwe ha te ewu nke ọbụla ị hụrụ gị gba ya kpurukpuru gbaba ya n'ime otele tinye ga amafụta elekpe iji akọta ụmụ nwaanyị ole tara ala elekpe iji akọta kpee ha ka gị bọọsụ 911 gwa mkpa ị ga-eji akọta ụmụ nwaanyị ole ịtọ ịchịrịla ọtọrịnetọ ha bịara nga abịa agwa m sị ga ịkọta ahụhụ ọra n'iyi ọra ọra mata ọra ugwu oshi n'ọbara na ọhịa nna dị na nna sị na nwa gidile mpa gị mbụ nga ọ gbaga ncha Mba. iji agba ncha Mba. iji eyi pants Mba. ọsọ dịrị No, no. Mba. awala gị ibi mbụ Mba. ha Mba. ihe ọdịda ọdọọla gị No, sir. iji akpa aja amụ Ọfụman. ara ọnọ na famili unu No, sir. ịnụghị n'ose ahụ n'ọnụ ọkwa igbo ka ịsụka ahịa chineke agbaghị ọkụ nwaanyị aka odo akwa igbo ka ịsụka nga Ewe n'iwe. gị bọsụ na ịwa nwa na akwa igbo ka ịsụka nga bịara nga etigere m n'ose chineke abụghị ọnụ o dị mmadụ gị na-evu mkpụrụ amụ nnama bịara nga bịa amịghara m n'ọsa ezigbo mmadụ onye kọrọ aka ntị na ya nweta onwe ya gị fenti ya efenti enu mmiri nne bịara nga emeghe ka ezigbo mmadụ n'ọsa onye ifuru ha ite ga-alụ kwasị ya aka ntị na ya gị ịnwụ na ya nwụọ ọnụ mmiri nne bịara nga emeghere m ndị ụta nwaanyị ịchọgala ebe ọ ga-eshi Obodo ele obodo ọ ga-eshi Oshibe anyị ọ dịkwa mma, oshi outside ọ dịkwa mma. genotype gị ọgịnị O plus na AA. kpọọ nọmba gị congratulation Thank you. 091 091 kpọwa nọmba gị ọmụnwa na-alụ gị chineke agbaghị ọkụ ile gị ma akpọga nọmba kpọwa nọmba gị